vibes on the beat. Chai o wee bụrụ ka ụwa si adịnụ n'elu ụwa anyị nọ bụ ọlịlị n'ezienụ Chief Nze Festus Ezebuike Nwosu eze dị ọra mma 1 n'ọha akpụ na ya ka ọnwụ bịara ugwu nwoke na ibi ya arabụ n'ọnụ oke nwoke ka ibi ya nze aka ibi ya n'ọha akpụ ọgbala Nwosu ọgbara amafọ ọha akpụ aka ji ọfọ na amafọ ya ka ọnwụ bịara ukwuruzie Nneọma dị Ebube na St. Aloysius Catholic Church ọha akpụ nwoke ọma na-aba mma anyị ma na asị na ọnwụ na-eli ego n'ụwa na ụmụ gị ga-egota ndụ gị maka na ịmụsiri odogwu anyị jee unu afụgo n'enu ụwa bụ ọlịlị n'enu ụwa bụ onye nọsi ọna n'enu ụwa anyị nọ nnuo n'enu ụwa bụ onye bili aka n'enu ụwa ọ naba na bechi ya Nneọma dị Ebube nwoke ọma Chief Nze Festus Ezebuike Nwosu Nneọma dị Ebube n'ọha akpụ Ancient Kingdom ya ka ọnwụ bịara ukwuru Nneọma dị Ebube anaba nwoke na ibi arabụ n'ọnụ eze dịrọ mma 1 n'ọha akpụ ya ka ọnwụ bịara ukwuru nze aka ibe ya ezi nwa Nwosu mụsiri ọfụma nụ ọkpala ndị amafọ ọha akpụ aka ji ọfọ ya ka ọnwụ bịara ukwuru aka ji ọfọ na amafọ ọha akpụ ka ọnwụ bịara ukwuru ezigbo mmadụ anabagonu n'oke ị ga-egbetiwago nne mụrụ Nneọma dị Ebube n'amafọ ọha akpụ Ancient Kingdom Nneọma wee tolitesie Nneọma gbalụ mbọ n'ụwa wee jezi ịlụ nwaanyị n'ụwa ya wee lutezi nne Florence Nwosu akara aka onye na-edu ya Ezinne Nze Columbus Nwosu Ezinne Clement nwoke ọma Ezinne mụrụ Nze Clement Ezinne mụrụ Agụbata
Ezinne Joyce nwanyị ọma, Ezinne Lady Glory nwanyị ọma, Ezinne Lady Ann nwanyị ọma, Ezinne Paulina nwanyị ọma, Nne Bulu Juliet nwanyị ọma nụ. Iwefuze nne n'ụwa bụ ọlịlị. Mana nwunye ya na-ebi ọfụma. O wee lụzie 2019. Ezinne Florence wee nwụrụzie. Nneọma wee bilizie. Wee na-ebi n'ụwa ya nụ. Maka ya na nwunye ya tala afụfụ. Fatala afụfụ nne n'ụwa nụ wee zisi ụmụ ọfụma nụ. Ụmụ ya wee bụrụzie odogwu. Ma ndị nwoke ma ndị nwaanyị yo na fancha bụzi odogwu. Ma wee na-enekọta papa nụ. Ma wee na-enekọta Nneọma dị ebube. Ma n'ịmalụgo nne n'ụwa nụ. Na nwoke ya na nwunye ya biri ọfụma, nwunye ya wee nwụrụ. Na ya na ife na-eme nụ. Nneọma gbalụ mbọ n'elu ụwa. N'obia bụ onye mbụ wetara indọstrị na ọhapụ kingdom. Ezinne bread indọstrị na ọhapụ. Ndị ama afọ ọhapụ ga-alụbanụ. N'oke osisi adagonu. Ịbịa na ama afọ n'oke osisi adago. The great Iroko has fallen. Nwoke pụtara ife anaba. Oge ekwekwa nchezo na Nneọma dị ebube anaba. Ife mmelụ n'ọhapụ jeneralụ mana amafọ tunu ga-alụba o. N'ọnwụ na-eli ego na unu niile ga-atụkọta ego m. Ọnwụ na-eli ego na ndị amafọ ga-atụkọta ego m. Ọnwụ na-eli ego na ezinụlọ Ezebuike zuru ka emme. Na ndị be Nwosu na bazuru ka emme. Nneọma dị ebube anabago. Nneọma dị ebube nọ nabago. Nneọma dị ebube anabago. Nneọma dị ebube. Ndị be Ezebuike Nwosu ga-alụba na ọnwụ n'elu ụwa n'elu ụwa anyị bịalụ n'elu ụwa n'ọbụ niile nnu. Onye nọsa n'elu ụwa na ọ ga-anaba na be chi ya nụ. Nneọma dị ebube ana. Chibuze Ezebuike Nwosu ana. Nneọma dị ebube. Chibuze Festus Ezebuike Nwosu. Eze dị ọra mma nwa nna. Nwoke n'ibia rapụ n'ọnụ. Nneọma dị ebube ana. Zaki bịa nọ akpa n'aba. Nneọma dị ebube ana nụ. Nneọma dị ebube. Nze Festus Ezebuike Nwosu. Anyị si gị naba mma. Na akịka dị mma ga-eli ozu gị. Na Chukwu ga-anabata mkpụrụ obi gị n'udo na ndokwa. Anyị si gị naba mmanụ. Ụmụ gị na-asị gị naba nke ọma. Na-asị na ọnwụ na-eli ego. Na-asị na ọnwụ na-eli ego na fa ga-atụkọta ego. Ụmụ gị na-asị gị na-aba mmanụ o. Papa anyị si gị na-aba nụ o. Na onye zara kuchi kpọrọ ya n'ikpe amali ya. Na ụmụ gị gbalụ mbọ n'elu ụwa. Mana uche Chukwu mesịrị mee. Na fama jọgụ be mmụọ.
Fama jọgụ Ubechukwu n'onye chikpọrọ okunne n'ụwa n'ọbịa ga-aza nnuo n'onye zara oku chikpọrọ ya n'ikpe amara ya na si na ego na-egota ndụ n'ụwa nụ Nze Columbus ga-ebute ego nụ ọnwụ na-eli ego Agụbata ga-ebute ọnwụ na-eli ego Nze Clement ga-ebute ego nụ mana ọnwa dị eli n'ego nụ anyị na-asị gị na mmanụ n'ụwa bụ onye biri aka nụ n'omeji lelocha ọ na-anakụlịkọ junu n'ụwa anyị bịalụ n'ọbọlị n'iho nye mele ike ya ọna Nneọma Debube nna Nneọma Debube anyị si gị na mmanụ St. Aloysius Catholic Church na-ebe akpa gị na ọha kpụnụ Pana sị gị na nke ọma na ọnwụ na-eli ego na ndị St. Aloysius ga-atụkọta ego nụ Ezinna fụrụ ụmụ ogbenye n'anya nụ Papa gbalụ mbọ nne n'ụwa ọ zụrụ ụmụ ya ka esi azụ ụmụ nụ Papa gbalụ mbọ nne n'ụwa nụ zụ ụmụ ọfụma nụ ọ dịtetụrụ aka ụmụ ya nụ mana asị na ọnwụ kwere Papa ka nọtụ nụ maka na Papa ka bajere uru nụ Ezinna nna ụmụ ya fụrụ n'anya nụ Agụbata na-ebe akwa gị Agụbata ga-alụba n'ọnwa dị eli n'ego Agụbata ezi oyi ma obere agụ na-asị gị dịbọ nwụo dị gị ga-alụbọ nwụ na nwa ga-akpa nna Nneọma Debube anaba Nneọma Debube nọ nabago Nwokeọma na mmanụ n'ụwa Edu nwanyị bịalụ n'ọbụ olili Edu nwanyị nọ onye nnọli chọọ na Edu nwanyị nọ n'ụwa onye jiri akọ na mba Edu nwanyị nọ n'edu ụwa gụrụ obe N'ime Ezebuike Nwosu ga-alụba n'ọnwụ maka na Edu nwanyị nọ n'ọnwa ndị elili ego ọnwụ na-eli ego anyị ma n'ụlọ zuru ka eme ọnwụ na-eli ego n'ụlọ ga-ebukọta ego ọnwụ na-eli ego Nze Columbus ga-ebute ego ọnwụ na-eli ego Agụbata ga-ebute ego ọnwụ na-eli ego Nze Clement ga-ebute ego Nneọma Debube anyị isi gị na-agba mma akịka dị mma ga-ejosi gị n'ụwa akịka dị mma ga-ebi ozi ga-anabago Nze Columbus Nwosu ga-alụba eze dị ọra mmadụ sekọndụ n'ama afọ ọha kpụ niile ugo dị n'obi Nwosu na ọha kpụ anyị si gị ga-alụba ọnwụ Director and owner of Harrison Healthcare Service na New Jersey His business provides medical transportation, home health care, and concierge service. He trains and employs all his graduates. He has been in healthcare business for over 20 years in USA. Nwokoma obere agụ n'ọstra nwa egbu ọma na asị gị dịbọ ọnwụ na ọnwa dị eli ego na ọnwụ na-eli ego anyị ma na unu ga-ebute ego Nze Dr. Clement Emeka Ezebuike Nwosu anyị si gị ga-alụbọ ọnwụ ọchịọma obodo ya na ọha kpụ
anyị si gị ga-alụba ugo eji eje mba akara aka pharmacist na Houston Texas ka ị na-eme mmanụ nwoke ọma na-enye nye ọchịrị ọzọ nwoke fụrụ ihe ọma n'anya ọ fụrụ ọganiru n'anya nwoke na-akpalite ihe ọma ọ na-akpalite ọganiru obodo ya ọkpala ndị ama afọ akpụ aka ji ọfọ na ya ka ọnwụ bịalugburuo aka ji ọfọ na-ama afọ akpụ ka ọnwụ bịalugburuo ezigbo mmadụ anabagonu n'oke igegbe-tiwago kenelu m lọlọ gị lọlọ Gloria Sochima Ezebuike nwanyị ọma Osodiemakụ ezigbo nwanyị na Namụ na Anambra steeti ebe a bụ ka o si webe nwanyị nna dị afụrụ n'anya o lekwara ngwuru Ezebuike ndị be Ezebuike Nwosu na-asị gị jisi ike nụ na fa akwadolo gị jisi ike na fa akwụ gị n'azụ Honorable High Chief Christian Nwosu agụbata ọhịa ụmụ anụmanụ agbafusie agụbata ezi oyi obere agụsi gị dịbọ agụbata ga-alụpọnwụ n'ọnwa dị eli ego n'ọnwụ na-eli ego anyị ma n'izuru keme n'ọnwụ na-eli ego agụbata na ga-ebute n'ego Social Director People's Club International na Toms Rivers Branch America CEO Shalom Executive Right na New Jersey Co-CEO Go Akaraka Foundation Feed the Poor and Touch the Light to the Glory of God Foundation unu ga-enyere ụmụ ogbenye aka agụpata 1 n'ọha akpụ mkpakala ga-ama ọzọ mana ọzọ ga-ana agụpata Igbo niile nwachi na-emelụ na New Jersey onye ọma na Canada onye a na-ekwu nwere ife ọ na-eme High Chief nwere great kenelu ọlọ gị n'ọlọ Ucheọma Nwosu Ugodi ya agụbata nwanyị ọma bụ sọ mma anyị si unu dịbe ọnwụ maka na ọnwa dị eli ego na ọnwụ na-eli ego anyị ma na unu zuru keme Barrister Mrs. Choice Adaeze Orie nwanyị ọma ga-alụbọnwụ n'ọnwa dị eli ego Adaeze dị ọrụ mma anyị si gị ga-alụba First Lady of Law na Houston Texas na America anyị si gị ga-alụbọnwụ Eziada dị ọrụ mma gwanụ na ọhakpụ Kingdom anyị si gị ga-alụbọnwụ Go Foundation Co-CEO of God Lifting Hands Go Akaraka Foundation unu ga-enyere ụmụ ogbenye aka ezi maka Lady Anne Obodoeze ezinne nwanyị ọma anyị si gị ga-alụba ọnwụ maka na ọnwa dị eli ego
Osojada Ezebuike, businesswoman n'Ọnịcha, nwanyị na-eme ọfụma. Ezi maka nwa gị nwa amaala ife Mr. Ifeanyi obodo eze, pharmacist in waiting. Ezi maka ada gị nwanyị Amarachi Njọkụ ya na di ya Chimezie Njọkụ, the lecturer of Federal Poly na Nekede. Anyị si unu galụba ọnwụ. Lady Gloria Jim Ọmalịcha Jim Peter nwanyị ọma galụba gị na di gị Chief Peter Jim ọnwa mba ukwu ji afụ ụzọ Eziọgọ galụba Eziọgọ eze dị ọra mma Eziọgọ bụ nwanne nwanụ unu ebezina n'ọnwa dị eli n'ego n'ọnwụ na-eli ego na unu zuru ka eme. Mrs. Pauline Ukegbu anyị si unu galụba gị na di gị Mr. Ukegbu, anyị si unu dịbe ọnwụ. Ezi maka nwa gị Mr. Samuel Ukegbu, political scientist in waiting. Unu galụba. Ezi maka register nurse Juliet Agbogu, anyị si gị galụba gị na di gị Injinia Chijioke Agbogu na Houston, Texas, unu na-eme mmanụ. Anyị si unu galụba ọnwụ galụba n'ọnwa dị eli ego na Nneọma dị Ebube anabago. Nneọma dị Ebube n'ọnabago. Nneọma dị Ebube anabago. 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 Nneọma dị Ebube